Ana anụ ala, ikpu a na-ede. Ilu Igbo. Ndewonu, afa m bụ Chioma Oji, aka Ada ndị Igbo. Achọrọ m iwetara unu tata ọtụtụ ilu Igbo. Ilu bụ mmanụ ndị Igbo ji eli okwu. Gee ntị ka ịnụ ilu dị iche iche. Chioma Oji. I want you all to know that Oji is the right pronunciation, not Oji. Onye chọrọ ịbụ ọgaranya ga-agba mbọ maka na ego dị n'ugwu. If you ever want to be rich, you have to work hard because money is not easy to find. No pain, no gain. If you ever want to be rich, put your head straight. You will definitely be rich. Onye chọrọ ịbụ ọgaranya ga-agba mbọ maka na ego dị n'ugwu. Oji means black. Ada ndị Igbo. AKA Chi Money. AKA Chi Success. Oji ụtụtụ tụtụba na-etụtụ ju ụkpa. This means that when you start early to gather things before sunset, you will definitely fill your basket. A stitch is time, save 9. Make hay while the sun shines. Yes. AKA Chi BBT. Beauty, praise and talent. I'm bringing you the Igbo Proverbs Friday by Chioma Oji. Ana anụ ala, ikpu a na-ede. This means that when the foundation is very strong, the house will definitely be very strong. I leave the literal meaning for my fans all over the world to interpret this. Ana anụ ala, ikpu a na-ede. Igbo amaka. Ndị Igbo ka ị gawa, ka gawa. Okay. Ilu bụ mmanụ ndị Igbo ji eli okwu. Gee ntị ka ịnụ ilu dị iche iche. Ara na obi bụ nwanne. Amaka mmiri si wee banye n'okpu ụgbọgụrụ. Echi dị ime. Biri ka mbiri. Onye kwe chi ekwe. Mgbe onye ji teta ụra bụ ụtụtụ ya. Ilu